Oluebechukwu finally all of akugo n'ụkwọnụ man must chop man must work finally Oluebechukwu Oluebube ya Oluebube ya Baba God don't answer my prayer finally anebo chala neso ogologolu ndị lo na tumakuma na bụba finally n'ụwa osisi na-elenye ọdịda n'okwu n'igolu aneli akwa na bụba finally Chukwu elotego nwa ogbenye God has done it again finally n'ọlụma afọ agụgụ ụgwọ onye kolonu dị n'ọnụgokwa dị onye ka wee tụrụ ime finally nwanyị amụgo nwa na arụ Oluebechukwu finally fugo n'uche mmadụ abụrụ uche Chukwu Nwachibeleze haba God has done it again anọrụ akọ mmadụ n'ochie ka agọlịanụ haba alili egbugo nwa ogbenye uye mebe nwa ogbenye ọgwụ ogelenye gwa nwa ogbenye ka ọ na-ekwela akwa nwa ogbenye ịkwasị iyali ahụ Oluebechukwu ọnụ akọlụ mmadụ n'ụwa n'ọbụchi ego akọlị ahụ finally na chimada alalụla finally I don't graduate God has done it again finally na nwa ogbenye abụlụgo ọgaranya finally na nwa mafọ ebulugo ike Onyeoma Tochukwu nna m na-abịa ọsọ nweze abasa igiligisa ọshọkọ nena onye na-emegbu Chukwu ewere ọkpụ eze bunye n'isi nwa ogbenye onye ma na ọ ga-eme nne n'ụwa nwa ogbenye abụrụgo ọgaranya Oluebechukwu n'isi mụ Oluebechukwu n'isi ọ bụrụ ka basịla onye ka o si wee mee ọ bụrụ ka basi wee chee nye ka o si mee efi na-enwere ọdụdụ chie na chụla ijiji onye ma na ọ ga-eme Oluebechukwu n'isi nwe nne Oluebechukwu n'isi nwe nne n'ụwa n'ọbụ Chukwu na-edu finally na Chukwu ebe ego ma eze finally Chukwu elote ego nwa ogbenye ọya na-egwere ọgwụgwọ ka ọ na-agwọ nwa na-egwere ọmụmụ ka ọ na-amụ ije ụwa Onyeoma Tochukwu na mmadụ nweza bịa n'ije ụwa finally Chebiedo mmeka Oluebechukwu n'isi m erika finally kọdịkwalụ mụ ka si chelu yi oyimu nyedikwalụ yi ka isi chelu mọ amara m onye bụ onye ilo yi amara m onye bụ onye ilo mọ Chukwu tụbalụ mụ ndị na-achụ mọ Olise bụbalụ mụ ndị na-ebu m ya ama m onye bụ onye ilo m so Chukwu malụ onye bụ onye ilo mọ
God. Finally, Baba God, I don't make a me life. Finally, God has done it again. Finally. Even the Kodu make on them. Finally, God has done it again. Kena chukutoba chukuna komelu nenu amaka. Finally, God has done it again. Finally. Ayali mabe. Wale mabe. Jide mabe. Tinyaka nisi. Ibonyo funu biyo. Wale mabe. Wasa biyo. Wale mabe. Manobu mu Onyeoma Tochukwu na mani wese. Nnụnụ Chukwu bi n'ọzala. Onye ndị Mosi na-agwa okwu ọ dị Igbo ọbụlụ feki, ọ dị Igbo nọ counterfeit. Ngwa ka ịgbalịa na-ekwu onye opi nye m ọnụ nkwa. Tochukwu nnamani nweze na-egwu ka nna azanụ ebele mbelu Chukwu ka o ji zama ebele nnụnụ Chukwu bi n'ọzala bịa unu walọnụ malụmụ ọlụ ebube Chukwu na-enu erika ọlụ ebube Chukwu n'isi ụmụ Igbo niile o akwaliselisi n'isi ụmụ Igbo niile o finally na-enu ụwa God I don't make am. Abasi Chukwu bi n'igwe, Abasi Chukwu Olisa, na mmeniki nwa Abasi Chukwu bi n'igwe, Abasi Chukwu. Ndị ilo na-achụ ya kwu ya na-abụ ụba, a na-ekwu chala na-eso, a na-eli akwa na-abụ ụba, finally Abasi Chukwu bi n'igwe, Abasi Chukwu odogwu na-epe mpe na mmeniki nwa Abasi kajebe na Mumbai onwere odogwu nchekwube wee jebe obodo onye du odogwu bụ onye ego managing director odogwu na Mumbai Chief Dominic nwa Abasi odogwu abụrụga inebo. Finally, Chief Executive Officer Dombazi Oil and Gas Nigeria Limited. Obele ngwabala kwelisi. Finally, God has done it again. Finally. Dombazi Oil and Gas Limited. Finally, God has. Chief Dominic Abasi Onyeoma odogwu na-epe mpe na Mumbai. Uche mmadụ n'ụwa bụrụ uche Chukwu. Finally, ebulu megwu m weluenu Germany o ka nje kene oji moto mogo muniki Germany ka nnabata onye na-ekwu nwere ife ọ na-eme. Chief Chidi Simon Obima onye ka bụ ukwu n'uru agụ Nnewi Ogbuefi nwa Chinemelu oji moto mogo bịa fụmanya aka n'elu ụgbọala dị mma n'isi obili ọnọ n'ụba na Munich ọnọ n'ụba na Nnewi ezi mmadụ bilikwa ọnọ n'ụba na Munich ọnọ n'ụba
Onyeoma Tochukwu Chief Chidi Obefiwa Chinemelu asị na ezigbo mmadụ adịrọ fechanụ Chief Chidi Simon Bimma Obefiwa Chinemelu ọnọnụba na Munich Germany ọnọnụba na Nnewi ezi nwa si aka bụ ụkpụrụ agụ Nnewi wepụtasị Managing Director Cheapest Group of Companies Dealers of Cars aka na-ele ụgbọala dị mma dị iche iche maka ịchọba ụgbọala dị mma chọba Cheapest Motors yi na-ezigbo odozi akụ ibu Deaconess Mrs. Uche Obimma osodieme nwanyị ọma Mrs. Ifeoma Felicia Obimma aka Ifi Fashion Lagos Afọmụlodogwu Chief Chidi Simon Obimma ọnọnụba na Munich ọnọnụba na Germany isobilibo oyalimabe pẹ̀lẹ́ ẹ̀gbọ́bẹ̀ jíde ẹ̀gbọ́bẹ̀ ìyá aka n'isi ìgbanyọ fúnú pẹ̀lẹ́ ẹ̀gbọ́bẹ̀ wọ́n ẹ̀sẹ̀ abíá oyalimabe nínú nye Chukwu ji alụ ọlụ nínú nwanyị Chukwu ji alụlụ ụmụ Igbo ọlụ akpata oyi ndị nsọ Elisheba ijele Elohim abatago Adewobi Onyeoma ijele Elohim onye nweghị nwere ife nwanyị ọma onyinye Chukwu nyere n'osinachi finally ife adịgo mmanụ anyị ekenezianụ Ambassador Prophetess Elisheba Chinonye Nwachukwu Adewobi onye ọbanide mmiri ebulu na ọlụ Chukwu ị na-alụ nwale ya manụ iwele na-atọ ọtụtụ ndị mmadụ na-agbụnụ ị na-eke nwa ka suwiti ndị enwe nwa ndị na-anụ di ma ndị ụwa na-atụ n'ọnụ akpata oyi ndị nsọ ijele Elohim Founder Seed of Yeshua Sabbath Assembly Lagos Branch Nkwele Zunaka Onitsha Branch and Oji River Enugu State ijele simubule kumukankebe Chief Priest Ejike Machebe ezigbudu na batete ezigbudu million na batete onye nweghị nwere ife Elisheba simukeneyo Chief Executive Officer Golden Davis Hotel na Badagry Imanodi na Lagos Adewobi simukeneyo Chief Priest Ejike Machebe ezigbudu na batete ezigbudu million CEO Golden Davis Hotel Badagry ijele Elisheba simukeneyo na nke Chukwu mela amaka ebulu na abatoyi ndị nsọ ijele Elohim abatoyi ndị nsọ onye ọbani oyalimabe ijele Elohim ebulu na abatoyi ndị nsọ weli agaba Onyeoma Tochukwu jide agaba weli agaba oyalimabe
Nwachimeleze bịa n'ije ụwa onwelu mmadụ ka onwele ego onye nwelu mmadụ ka onye nwele ego onye nwelu Nwachimeleze na Nsụka mmadụ ka onwele ego onye nwelu mmadụ ka onwele ochili Chukwu bulu ụzọ na bed onwelu mmadụ Nwachimeleze onwelu mmadụ ka onwele Chifu Oliver Chibike Ayọb onwelu mmadụ ka onwele ndị ilo na-atụ ya akụ ya na onwelu mmadụ ka onwele ndị bụ achala na-eso onwelu mmadụ ka onwele isi finally na Chukwu emego ya eze finally ọ bụrụ ka basili onye gosi wee ọ bụrụ ka basili onye gosi wee finally Nwachimeleze na Nsụka mere ọra Nwachimeleze na Nsụka Onyeoma ka na-ekwu abedemu na Nsụka gosi wee pụta Ojichukwu bulu ụzọ Ojichukwu vidisi anyị kenezianụ Chief Oliver Chibike Ayọb Nwachimeleze na Nsụka ezi nwa si Abedem Kingdom na Nsụka wee pụtazianụ Odogwu na Mozambique Nwachukwu na Mgbalọgụ Managing Director World Plus Collection Worldwide CEO Olive Oil and Gas Nigeria Limited Diligisamu Welibansa Osaka Hasa Katenu na mifeke Onwelo onye nchekwube wee bata obodo Ụmụọla village ka mbata n'egwu N'obi ndị bụ Omokonkwo Abele Ka nye zute ezi oyimu Nwotu na mifeke ebele Nwotu ifefa lụla gazifa Nwotu ifefa chela gazifanụ ọ bụrụ ka basili onye gosi meme uche mmadụ abụrụ uche Chukwu anyị kenezianụ Chimezie Omokonkwo Ebele Nwotu of Igbo land Nwotu na mifeke ọlụ mmegbu niile mebusi Oluebechukwu Nwotu na Ghana ahịhịa yọlụ Chukwu Godizamebele onye ma na ga-emene n'ụwa Chimezie Chukwu emezigo ya Nwotu na Ghana Odogwu Oluebechukwu n'isi Nwotu na Ghana ezigbo dozi akụji nwanyị ọma nwanyị manarịsịa Lolo Favour Chikepe Okonkwo nwanyị ọma na ezigbo dozi akụ ịbụ Lolo Chikepe Favour Okonkwo ezi nwa isi okporo ọrụ na be ndị bụ ụtụ agwụ igwe Oluebechukwu ya Finally, God has done it again. Finally, God has done it again. Finally. Even a word of Finally, God has done it again. Finally. Onyeoma Tochukwu nọ n'egwu ndị nke m kajebe na Filipino Onwelodogwu Echekwube bata King of Boys na Filipino Akubiga Akụmkpọ Odogwu Finally n'ọkụkụ onye ma na ọ ga-eme Finally Akubiga buluga eze Finally
God has done it again. Finally, finally. King of boys in a Filipino. Finally, finally. God has done it again. Finally, finally. Onyeoma Tochukwu wele kunete. Finally, finally. God has done it again. Finally, finally. Osise nelanyo dida no punigo. Finally, God has done it again. Finally, finally. Ndilo na tuyakuya na buba. Ananya kwa na bawanye. Osise nelanyo dida no punigo. Finally, finally. God has done it again. Finally, finally. Kajenu na Malaysia Omolodogu Chekube weje Alusego na Malaysia Alusego na bofu Obudonye Jesi na mani wande Alusego na Malaysia Finally ife bachela gazifano Finally ife balula gazifano Uche mada buru uche chukwu Onyeoma Noyema Jiosi Nomani Finally, finally, God has done it again. Finally, finally. Isobilino Finally, finally. Alusego na Malaysia Finally, finally. Finally, finally Nordigoma Finally, God has done it again. Finally, finally. Finally, finally Nifadigoma Finally, God has done it again. Finally, finally. Finally, finally, God has done it again. Finally, finally. Ayimekatanya yolia negunu Ayo amala Nkwa Abasa Wilejeno Ikili kisabu Ayo Abasa Ayo Oluebechukwu Onyeoma Noyema Oburo kabasilo onye gosi weme Ekene lumudo ni ego wana Mumbai Onyeoma President Aska Emo Onye na-ekwu nwere ife ọ na-eme His Excellency Onyeoma Bilido Mr. Eso Nachebe Yashua Doni ego na Mumbai Onye nweghị nwere ife Ezi oyodogwu na-epe na Mumbai Finally Doni nọ bụ onye ego Finally, finally, God has done it again. Finally, finally. Doni ego wanụ na Mumbai Finally, finally, God has done it again. Finally, finally. Anele kwakwa na bawanye Finally, God has done it again. Finally, finally. Doni onye ego Finally, finally, God has done it again. Finally, finally. Anyị kenezianụ His Excellency Mr. Eso Nachebe Yashua aka Don Diego 1 na Mumbai, India President Aska M All Indian Nigeria Students and Community Mumbai Chief Executive Officer Donny Swift Logistic Limited Ezi nwa si Mgbudi Ogwu Enugu State wepụtazianụ Finally God has done it again Onyeoma Tochukwu keneli Haba Isobili Oyalimabe Jide Babe Tinyaka n'isi Igbanye ofunu Wele Babe Mwesa bia Oyalimabe Onye
Onyeoma Tochukwu nọ n'egwunu ikilikisam finally n'enu ụwa nọkwa Oluebechukwu ilu na Mumbai tọbalụ mụ DJ Funky Onyeoma Kalaka TV na Mumbai India ọ bụzi onye ka na-ekwu maka ya ụzọ igwe Ferdinand Onyeoma onye na-ekwu nwere ife ọ na-eme iso n'ife a na-eme CEO Okibiriti Oil and Gas Nigeria Limited Onyeoma bụ ọkpankụ Onyeoma Tochukwu keneli ya anyị kenezianụ ụzọ igwe Ferdinand DJ Funky Onyeoma Kalaka TV na Mumbai India ezinwasi Amakwa Banko Enugu State wepụtazianụ Chief Executive Officer Okibiriti Oil and Gas Nigeria Limited CEO Notable Pharmacy Nigeria Limited Onyeoma Tochukwu keneli inegwo mmanụ oya dịle na mmanụ Oluebechukwu finally Onyeoma Kalaka na Mumbai Finally, God has done it again. Finally, Chukwu emego nwa ogbenye eze Finally, God has done it again. Finally, Onyeoma Tochukwu na-ekene unu niile Finally, God has done it again. Finally. Oluebechukwu imalugozo mbu n'Enugu ukwu na Chukwu nyelia ndụ n'enu finally ọ bụrụ ka vasi jenye ka o si wee mee ọ bụrụ ka vasi lonye ka o si wee mee onye ka Chukwu n'enu ụwa ife aka ndụ n'enu ụwa onye mana ọ ga-eme Oluebechukwu ọ bụrụ ka vasi lonye ka o si wee mee asọmpụ n'Enugu ukwu Oluebechukwu Oluebube Olisa anyị kenezianụ Chief Onyeka Michael Ifeakandụ Nze Akụdi Fumbata 1 omechara ofu ụbọchị ofu onye bụ sọsịa na 2 dekin duplex na Mwodofi Odogwu ji 20 million wejie n'ọzọ Managing Director Mark Agudofu Nigeria Limited and Awesome Omili Nigeria Limited Finally Awesome n'Enugu kwa Digon Finally, God has done it again. Onye license ejelego Igbo Finally, God has done it again. Above Lagos Onyeoma Tochukwu na-ekene Finally, God has done it again. Finally. Mana Oluebechukwu Sam amara m onye bụ onye iloyi amara m onye bụ onye ilomo Chukwu tụbalụ m ndị na-achụ m Olisa bụbalụ m ndị na-ebu m ya ama m onye bụ onye ilo so Chukwu malụ onye bụ onye ilomo Chukwu tụba ndị na-achụ m n'ike adịrọ m Chukwu Olisa finally na God on God finally Baba God I don't make am in life Finally, God has done it again. Finally. Even ekwere omume ka ọ na-eme Finally, God has done it again. Kene Chukwu tobe Chukwu na-egomelu n'enu ụwa maka Finally, God has done it again. Finally. Ayalimabe wele agbabe jide agbabe tinye aka n'isi ịgbanye okwu n'ukwu ya wele agbabe
sabia yolima bekuma aya yajeno Hassan manabu mu Onyeoma Tochukwu na mani nweze nnunu Chukwu bi n'ọzala onye ndị mozi na-agwa okwu Finally, onye si na-enye ka Chukwu nne n'ụwa ya biko pụta ka oge